Watch Adamma as she introduces herself in Igbo. My name is Adamma. Aha m bụ Adamma. I am from Imo State, Nigeria. Abụ m onye Imo Steeti, Nigeria. I live in Texas, United States of America. Ebi m na Texas, United States of America. I am 15 years old. Adị m afọ 15. I am a girl. Abụ m nwata nwanyị. I am a student. Abụ m nwata akwụkwọ. I have a dark complexion. Adị m oji. I am a fine girl. Amara m mma nwanyị. Ị mara mma nwanyị. Eh, asampete nwanyị. Now introduce yourself for us in Igbo in the comment section. Let's see your own introduction in Igbo. Ngwa, ka ọ dị. Hey, I can speak Igbo now.